ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi gbazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Akọwago m ihe gbasara ya nke ọma. Onye sere ka anyị tọrọ ntọala ya bụ new altar for the evangelization of ọdịnala n'usoro ministry. Ọ na-abụ mma akọwa ihe gbasara ya taa ọfụma, kọwakwazie uru and how you stand to benefit n'ihe gbasara ya bụ new dimension of evangelization. A sị nkachita bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo dara obodo, onye chụba anya daa, onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ụzọ ya nwụ, onye echecha ihe ọjọọ ya eme anya ma onwe. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. A sị m ihe ọma na-eme na ebe ndị ọzọ eme na be anyị, si ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kpuoro anyị omekwu ọ bụrụ anya ha wee fụ ise. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ ụbọchị nke abụọ n'ọnwa Jenụwarị 2022. Eze dịgo nke ọfọ n'isi ndị enyi m niile, my partners, my children all over the world, ndị ihe niile anyị na-eme n'Ugochi tubelu na temple na-amasị, ndị na-agba ndị na-eche onyonyo anyị atụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofu onye ama ezu. A sị na ihe ọma ga-eme na arụ awa arọ mbuni elu. Eji m n'aka na o nwere ike ọ bụrụ na ịwọchigo the edited video of ka mmemme si wee gaa na temple yesterday. Ọ bụrụ na ịwọchigo ya video, mma summarize ihe mere ụbọchị ahụ. Ya bụ ụbọchị anyị kọmishọnụrụ ozi ihe ịtọ. Ụbọchị ya nwa ka anyị consecrate the new borehole anyị sinkiri na garden Angels Garden Arena. Agwa m ụnụ na mmiri a bụ mmiri a ga-eji wee sụ ụtụ, mmiri a ga-eji rụọ ihe ịrịba ama dị iche iche. Ndị mụ na ha gosi ka egwu onye borehole anya bụ data arena. Anyị kọmishọn nke ahụ, kọmishọn kwa obi, dediketi obi wee nye ndị ichie obi ezumezu Eze-Ana Ugochi tubelu. Then wee mee install the new altar for evangelization of ọdịnala. Then ihe ndị a bụ ihe ndị mma agbali n'ụbọchị taa. Emesi ị ga-afụ ya vidio. Vidio anyị gwara m dịka nsi wee nye update mbọsị anyị na-achọ ibido na 31st December 2021. Agwara m n'ụbọchị a na anyị nwere nnukwu mmemme n'ụbọchị a na anyị efina ahụ ka anyị egbu nke ngosiri ọnụ na ebunodi ya nọ n'ọkụkọ ndị dịgasị ya nọ na ndị mmadụ ngwa ọnụ onye ọbụla ebe ọbụla isi gị bịa ịbịa gị ṅụọ ọgwụ afọ. Ndị niile bịa n'oriri ma nwụkwa ụkwazị ụlụ na ndị nọ mba ofesi etu unu ga-esi wee sonye nọ ihe mmụọ ka ọ bụ etu unu ga-esi wee sonye wee keta oke na ya bụ amara ndị mmadụ ga-enweta ya bụ ụbọchị. Ya bụ mmemme emekwana gaa ọfụma dịka esi wee gwuo. So anyị mechara ya, ndị mmadụ bịakwa tatakwa oriri continue kwara maka taa bụ first and second. Ndị mmadụ ka na-abịakwara ya bụ temple. A sị na ọmaka ya emere nwoke mere nwaanyị, mana isiokwu ndị wee bịa bụ the real decision you have to take in this new year 2022 ka ị wepụta ihe. Ezikwara m ozi na-ada ezi wepụ ahụ ọbụla. Nke arọ gara aga anyị ziri ya new year message, ha niile bịa na mmezu etu anyị si wee kwuye. Nke arọ anụnwa site n'ike ndị afụrụ anya ọ ya abịakwara mmezu maka na ama m ndị ziri nya bụ ozi na ha ziere ha na-akwudo. N'isiokwu ihe mma agbalị na-arụ anụnwa bụ ihe ị kwesịrị ịma. Nke mbụ bugolo na
What you don't know is only a mystery to you and not to all. Nke a bụ ofu. Nke abụọ bụ na ọ bụrụ na ị chọọ ka ihe ọhụrụ mebe n'ihe ebe ị nọ n'ime arụ anụnwa, eji m n'aka na ikpebigo exactly what you want n'ime arụ anụnwa and ihe ị chọrọ ime achieve n'ime arụ anụnwa. Because ndị soro Igbo si na he who does not plan is planning to fail. Isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ime ka arọ 2022 a wee bụrụ arọ mbuli elu na ịpụta ihe wee nye gị. Ọ bụrụ na ị na-anụ onu a, ị maa na ihe ọ pụtara bụ na e nwere reason ndị afọrọ anya ji wee mee ka ịnụ meseji a nke na-ada n'ụbọchị taa. Isiokwu meseji a bụ ihe ị kwesịrị ime ka ị wepụta ihe, maka na ada oke ibe dịka ntị ekwube na ọ na-agụ akwa, mana ị must mee ihe ị kwesịrị ime ka Chidimma wee dị. Ịgbazi na nkịtị when things are not moving the way you want or you wish, you must do something. I told you times without number that na ọ bụrụ na ihe ị na-eme na ibido bụrụ fụkwa changes, is either one, you are not doing the right thing, two, ma ọ bụ na you have not done the right thing consistently enough to create results. E nwere some certain things dị nnukwute mkpa. Ihe ọ bụla abụrụ, ana m agwa ndị ma na onye ejiri ego nwere ihe o kwesịrị ime ka Chidimma wee dịba. Wee maatụ, o nwere mgbe m bịa akụziere ndị mmadụ, ọ bụrụ na iwe onye na-bidoro sowe m ọfụ, jee na my YouTube video ka ife ebe m kụziri etu mmadụ ga-esi wee set up an ọdịnala altar ma ọ bụrụ na o nwere nke ị nwere chaa. Then ọ bụrụ na o nwere nke ị nwegoro already, set your time mgbe iji abịa ịrụ ụmụ mmụọ ji ekwubi okwu. Ekwuru bịa na ọ dị nnukwute mkpa. Mụnwa bụ eze Ugochi tubelu, o nwere ka ọ kwụọ 2:55 AM fonu m nọ n'ala ma ọ ghara ebidere mbido oge ahụ. Ewere m ose ọjị chụchụ ahụ m kwado onwe m wee jee na ọlta. Enwere m ọlta nji aka m guzobenụ na my living room. N'ime my living room ahụ mma face the east, mma na ebe a face the east. Then wee kpọdụrụ ụmụ mmụọ. O nwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Ihe na-achịkọwa bụ 1, ihe kwesịrị ịma. Ana m alaika iji oge wee mara mmadụ atụ. When Ezana started, it wasn't like this. But one thing that is important n'ebe nnọ bụ consistency. Onye tụfu ọtụ ụta, esikwa na ala otego ịlụwara ọrụ mmụọ na-erikọta ya. Esikwa na otego ịlụwara ọrụ mmụọ na-erikọta ya. It is not enough reason. Asị ndị Igbo na-atụ ilu si na ihe ntị na-ata na ọ bụrụ na ọ gwụrụ na ntị ama ezu ike, si na onye ọ na-eme omume na-ebe obube. Ihe ọ pụtara bụ esikwana na ike agwụgo gị, maka na ike na-agwụchi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. And the worst mistake ihe eme in life mgbe ị bịazi give up hope. Mgbe ọ bụrụ ibelivu si na nke gị ekpome na ọnwụ ndị Nsụka ma ọ bụ na nke gị agwụgo n'imego tameghị mere onwe ozi na give go up, my brother, my sister, you will be withdrawn from the surface of the earth. Ihe ọ pụtara bụ na ịgwagochi gị na the forces of nature na onwere ozi uru ịbara, and na onwere ozi ka ihe esi wee contribute to ya kpọmkwụta. Therefore, you are already a stumbling block to the will of nature. Ya ihe gwa nature bụ na onwere ozi uru ị ga-contribute. Kpatara na akwụkwọ ndị ụka ọbịa Jizọs ha kwuru na ọ bụrụ na ejuru oyi na edere ọkụ na ya ga-akpụpụ gị. Ihe ọ pụtara bụ na mgbe inwe ozi nke ị na-akọntribute n'aka ndị na aka ebe, ihe ọ pụtara bụ na iburu gị burden to the earthly existence, so therefore you will be withdrawn.
That is natural law. So you must stay here. That's why for the money I put the retire as a former Igbo. Once you retire, usually no worry he will give them on daily basis. Now, oh yeah, also the person will be withdrawn from the surface of the earth. It's natural law, bro, magic here, the barrier. Mana mgbe ọ bụla ụgwọ ọrụ retire, ya nwee mgbe iji agwụgwọrọ ụmụ ọkụkọ ka ị na-azụ ụtụtụ ịkwado gosi na ị ka nwere ubi bara. So here you will message of hope. No to can say the message of New Year 2022. One, you must tell yourself that all make age is not a barrier. Distance is never a barrier. The conviction must come within. Find a reason to live again. Motivation. The very important. You might have to motivate yourself. Why yourself need a reason. O nwere ndị ụwa ha bụ n'ụwa mgbede. Ọ bụrụ na n'ụwa mgbede ka ọ ga-aja amụ Chidimma. So, ihe na-achịkwa nkịta bụ na ị nwere reason why you should not give up. One of my friend my egwu wrestler John Cena. Ihe na-ewu jingle ya bụ never give up. The last race that I am able to give up. I don't even believe that what Chim does not exist. So your conviction, but even Jesus, he keep on hammering on faith. But faith must be convinced, must be go in hand with faith. Ndị ụka ọbịa kwuru n'okwukwe bụ ihe a na-afụrụ anya ikwenye ma nke ịma ma nke ịmara all that definition of Christian faith. Mana ana m agwa gị it goes beyond that of being convinced. Maka na ihe dị convinced ya asịgo na na-egbu ya asịchi gbugbuo mmana na ihe a maka na ịdị sure. So you must have good conviction and faith na ndị gị na ha so na Chidimma ga-adị. Na ọ bụrụ na ndị mmadụ na-eme eke na ike eme eke that na n'ihi na-agbagbu mbọ mana result adịbero agwụgwọ gị ihe dị mvọ o nwere ike tinye na-emetụ ya mana ị na-emetụ ya ma ọ bụ na o nwere kama dị behind it. However, you can only solve those problems by being consistent. The fastest man on earth, Usain Bolt, was asked, what is the secret behind being able to win world medal consistently? The secret is consistency. Okay? Being consistent. You must keep on raising the bar. And never say because you are there without results. Okay? Because no, it's a coward act now. You are doing something, you are not seeing results. It's said, okay, you give go up. Ọ bụrụ ihe eji ama champions, great minds never give up. Akọrọ anyị maka Abraham Lincoln, onye zọrọ ọkwa ihe na America, President America, times without number. Times without number. Times without number. He won those things. Ihe chọrọ ịkọwa ahụ gbasara motivation na mmadụ na-eme ihe ọ bụrụ na ọ na-enweta result ozugbo. Ihe na-achọ ịkọwalụ gị bụ learn from me. Ana m like iji onwe m amatụ. Learn from me. I started small, but the difference between me and you, Bona, I never give up. I remain consistent. Ihe na-eme even mgbe m bidoro ime ọ bụrụ ozugbo anwa ihe abụrụ magic ọ bụrụ ozugbo a ka m nwetara result, but I remain because now I'm the kpọrọ m ọrụ. They keep telling me keep it up. They keep telling me na ebe m ma nọ before December this year. Ha egosigo m sị m na ebe m ma nọ before December and ebe ya nọ m ya.
this year gwa ha agwago m sị by December this year n'ebe mma agwara m mgbanwe sị na last year mgbe m bidoro they told me wee gwa sị na ihe m chọrọ ụmụ na December 1 na mma anọ n'ụlọ elu wee mee celebrate my birthday. They granted it. And mgbe m bidoro humble beginning, I remain focused man ha ga-eme ya. And mgbe time ruru ha ma mee ya ifukwuru ya. This my YouTube video channel was created I think November last year. So it's a year plus now. Jezie na video mmelo November December last year. Check here now. Ọnọdụ surprise n'ihe Chukwu na-eme ndị afọrọ anya ebe ọ wụrụ ha mere ha ga-emere ya. The difference between me and you is conviction. Maka na ọ bụrụ na enwe conviction 100%, enwere m 101. Ịghọtara ya? Even mgbe ọ dị ga-asị na n'anya adịghị, I remain because na agba m ndị kpọrọ m this year. Ama m ihe ha nwere ike ime. I can easily tell you from now to June ihe a ga-eme, from June to December ihe a ga-eme, and ndị na-ekwu ọ na-eme because na ndị kpọrọ m ọrụ tụkara dum ha kwuo eme ya. And the same thing ọ bụ ofu ndị anwa mana ihe dịzi iche na mụ na gị conviction. Enwere ike obere shaking na-eyọrọ ihe ebere ọrụ ya mgbe iji wee chọọ ịmawa jijiji. Mmụọ nwere ike ịsị ka ya marụgoro na onye a o kwesịrị ike, mana aka na show you na ọ bụ na ikwe kwesị ike na ihe niile anwa dị ka asị na ọdụrụ possible ife na ọ dị possible. Ka ndị mmadụ ka mmụọ ga-esi n'aka ndị mmadụ na-agọzi ga-adị surprise. Yọtara ya? O nwere ofu onye lụrụ ọrụ yesterday on 31st nwa na onwe gwakwa m ghere elufugo m because na ndị a na-arụrụ ọrụ dị too many. Onye a wee kpọọ m na 31st anọ m nweta alert 60,000. Sendere message m kana onye m na ya actually onye na-arụrụ ọrụ life father and child. Yọtala. So onye na-alụ ọrụ na-efule ọ nwere ọtụtụ ndị mmadụ bidoro ịlụrụ ọrụ ọfụ but they made themselves available. Ha ma onwe ha ọ dịzie ka asị na ha my personal friend nke bụ na every day ọbụla m na-aga ọfụ na m merụtarịrị ha na-ega ọfụ because na ha remain consistent, ha remain na-show their face. Onye a wee rụọrọ onye ọrụ ebe month ago according to ya nwa ọ sị nọ na 31st ya ka o melụ 1 month, the first 1 month mụ na ya kwuru ọ bụrụ na agba ibute ọrụ na ya kwuchara wee gwu ya okwucha nkwubieri ya okwu nwesị ya na ihe ọma ya emeri ya motivate chaa ya maka na ya nwere onwe ya filugo na ya arụbago ọrụ many places since 2017 according to ya ọ gwara m ọ na-lose hope. Mana mgbe ọ bịara across my video on YouTube ọ sị m na obi egwu ya n'ọmụnwa onye ekwuri okwu n'ọmụnwa onye ya arụrị ọrụ. So mgbe mụ na-ebịa go for the first time o wee na-agwa m na ihe ya gabigagoro so far na ndị niile rụrụ ọrụ nwere nke gara wee motivate ya sị ya na ọrụ mma arụrị ya akaziri ya na Chidimma ga-adịbara ya. He believed me by faith. Ọ sị m na ozugbo ahụ na-ekwuchara okwu a na mgbachanarị afa nwa ego ya ga-eji wee rụọ ọrụ a mmiri aka osiri bịawa na m nọ n'ịrụ dị ọrụ stage by stage ego na-abịa o wee sị mmegide nwanne wee sị kaị na ya bere ụdị ya arụchakwa dị ọrụ mọmọnị na-abịa o wee sị m kaị na ụdị a na ya bere ụdị mmiri akụla o wee ru na 35 wee sị m dịrị m ya 60,000 na sị na nke a ụgoro token from ihe ya nwetara mana na ya chọrọ ịbụ ya ofu ụzọ n'ụzọ iri mana wee sị na nke ọnwa Jenụwarị na ya chọziri nyewa ji ọnụ ya na agụmọkpụrụ m gwara ya na ya decide na ya ga na-akwụ m 10% ofu ụzọ n'ụzọ iri to ezumezu mmụọ mụ na ha so ka m na-agụdoro ya ọfụ. I was surprised but I'm sure na ọ ga na-eti n'ike wee na-abanye n'ike.
so mana dịte mmeri ya dị surprise o nkọrọ ọtụtụ ndị ọzọ dị iche iche adị m ekwu ihe ndị mmadụ mere ụbọchị anyị mere na fest anyị mere dedication ọtụtụ ihe niile eriri ebe a bụ ndị mmadụ kwụrụ ụgwọ ya ndị ihe ọma mere ya so onye na-achịkọwara gị bụ na ihe ọma mere ndị ọzọ ga-emekwara gị mana conviction. So isiokwu m ji wee bịa n'ụbọchị taata bụ ihe nwa na onwe gị start a new year in the right footing. Anyị ebidogo na ahụrụ ọfụ ebido na first ya wee chụgoro aja efi na abụ na ebu anyị bụ na ọkụ ndị ọzọ dị ya na iji emepe ụzọ na 2021 ọtụtụ ndị mmadụ sonyekwara n'ụbọchị ahụ anya bụ new altar anyị guzobere. O nwere ọtụtụ ndị mmadụ ndị enyi anyị na friends and partners ndị anyị kwubiri okwu n'ime arọ ọfụ a na-emekwa ka ị mara na 5th of January anyị ga-ebido 14 days rituals anyị na-eme from ọ ga-ebido from that 5th end na 18 na 18th anwa anyị ga-eji ebulu a ga na-achụ àjà n'isi ndị a kwa ụbọchị wee ruo n'ụbọchị a ga-achịkọta ya egbuzi ebulu bute mmanya mesara ka ndị mmadụ abịa rie ṅụọ site n'ụzọ dị etu a to participate in ụdị aja dị etu a ụfọdụ contribute to token ọ bụrụ ihe onye contribute ka ibe contribute o dipendịrị eche participate ya free will ka ị ga-edonate ya ya bụ ego a wee ego ndị a ga-edigote ihe a ga-edi wee nwụọ wee mechie ya bụ 14 days ritual nke ọnwa Jenụwarị Febụwarị anyị nwekwara nke Febụwarị mana anyị mechaa nke Jenụwarị kwuo date anyị na-ebido nke Febụwarị is monthly of a thing. Now mgbe kwụọkwara ndị mmadụ so ọ bụrụ na ị chọrọ isonye na ya ihe ị ga-eme bụ ise ndị meseji na ị chọrọ isonye na ritual nke Jenụwarị then agwazie gị etu ihe esi wee mie ma etu ihe esi wee submit ya wụ ya prayer request for that. Ekwuola m okwuta ekwuo prayer ụfọdụ obi ụfọdụ agbanye n'ụka prayer bụ ịga ọfọ ikwubi okwu iju oku ọnya prayer mana prayer bụzi n'ọnọdụ ndị ụka ọbịa mana ọdịnala Igbo akpọrọ ịga ọfọ maọbụ ikwubi okwu the meaning the same thing. So ọ bụrụ na imesi mara maka nke a then nke ọzọzi bụ agwara m ụnụ reason why eji wee sebụ si nke ya dị borehole na the garden field ebe egwuregwu ndị mmụọ ozi wee kọwara gị ka nkọwa nke ịghọta ihe na-eme na o nwere ihe what you don't know is only a mystery to you. Agwara m ụnụ na flower efọrọ some leaves herbs some of them nwere highly spiritual power ka mmakwa atụ maka ndị mma nkụzi mana m na-ala ihe ọmụmatụ. Ọ bụrụ na ịbụ onye na-eje ụka ndị Rom ị ga-afụ na o nwere ihe a na-akpọ frankincense a bụ ahụ osisi na gum si n'osisi wee pụta ya bụ osisi a onye kpatara ndị ụkọchukwu ndị Rom ha na-achọ ịka ụka ịfụ na ha eweta chakol amụnyere ọkụ chakol lecha okwu black frankincense ahụ owunye n'ime anwụrụ na-apụ ọnya ka ọ ga-efe n'ọta ndị na-eje ụka ndị Rom ma ihe na-ekwu fara ya efe n'ọta right round maka na ha gụnyere na isi ụtọ na-esi na ya frankincense apụta na-atrata ndị mmụọ ozi isonye na aja maasị ha na-achụ ana ha kwenyekwa na aja maasị ha na-achụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ịghọtara ya na mgbe na-akwụwara mmanya nọsta frankincense na temple anyị nwere use frankincense o dipendịrị ụdị aja anyị chọrọ ịchụ na ngwazie gị na o nwere ụfọdụ flawa na-atrata those elements. O nwere oge flawa ga-ebido ifufu ụmụ flawa ụfọdụ na-esipụta isi nwere fragrance dị iche na nke ibe ha. Those fragrance ya mgbe ọ na-apụta o nwere ụmụ mmụọ ndị dị align with those fragrance ha nụghị anya ya ha maba isi kere ebe isi ya si apụta ha edebe ebe ahụ. Echefukwara na ihe dị mkpa for ọgụnwa ịkwụrụ n'ụkwụ gị na-abụ your ability attract entities of power elemental beings around you. Nke bụ eziokwu bụ na ụmụ mmụọ na-abịa gị nso you are blessed because ha na-abịa na-eji amara wee na-abịa. Echefukwara ụbọchị nkọwara gbasara uru ọ bara mmadụ ime ka ndị anjelu nke Chukwu na-abịa gị nso wee kọrọ ha akụkọ gbasara Abraham si na o nwere mgbe ndị anjelu nke Chukwu na-agafe n'obodo ya o wee fụ ha dịka mmadụ wee kpọ ha si ha bịa n'obi ya ka ha zuo ike
na ya fụtara na ha si ebe dị anya ha wee nọrọ n'obi ya. Mgbe ha nọchara n'obi ya, nwunye Sara wee bịa nye ha mmiri. Ha wee gwa Abraham na by this time na ahọ na-abịa na nwunye Sara ga-adị ime mụọ nwa. Sara wee mụọ amụ. Ndị na-agụ akwụkwọ ndị ụkọ bịa agụtaghị ya. Sara wee na-asị ka ya esi wee dị ime bịa rugoro ka etinye ya na-afụzi nsị ya. Ịghọtara ya? So mgbe ọbụla ị bịara in contact with ndị angelo nke Chukwu will bless. So you will do everything humanly possible to attract them to yourself. Ka mmakwa atụ. O nwere ndị ụka ma chọrọ ịkpa afọ ha na-akpọ ndị ụka flawa. Ije n'ụlọ ụka ha ma ọ bụ n'efere ebe ha nwere temple. Ije n'Iju Hill na Lagos ị ga-afụ ha. Ije na Abuja ha nọkwa na Marakuji ha nọ many places. Ị ga-afụ ha iji flawa dozicha their environment. Ụfọdụ na-akpọ ha ndị ụka flawa. Ebe ha na-akwakọ ozu ma ebe ifu flawa. Because na ha agba uru flawa bara. Flawa bụ na o nwere isi each flawa ọbụla na-esipụta. Nya bụ na-adọta ụmụ mmụọ. O nwere ụfọdụ flawa ya wụ ntebe. Ịfụrụ butterfly, so starting butterfly gara abịa n'ebe anwa. Achọrọ ka m nwere ihe ma wee maatụ. Ịbịakwa na temple, anyị nwere flawa na-akpọ marigold. Marigold is a foreign flower. That flower. That flower is highly spiritual. All flower ga-abụ eji decorate altar. It attract all the beings, elemental beings around. That flower is na flower anyị kụnyere na that angels field. Ebe egwuregwu ndị mmụọ ozi. Now, etu ahụ ka ọ dị ka flower si wee dị etu aka some leaves. But ihe mara ya. And I keep saying, what you don't know is only a mystery to you and not to all. So, almost on certain flowers and leaves you have ịmalụ ka esi emie mụnye ọkụ izu ha na-apụ ụmụ angelo nke Chukwu ndị dị align. Ụmụ ndị na-eweta ego, ndị na-eweta ihe ọma, nwee ndị na-eweta favor, nwee ndị na-eweta ọmụmụ ha nụ ala isi edewo sakọni ka ha mara ozi. Ihe Zara na-emewu, once I track them, I send them message. O nwere ike onwe onye m na-arụ ọrụ ọ bụrụ onye na-eje biznes. Ọgwa m Zara na na-ejekwa biznes na na-esi Amsterdam na-eje Holland. Sorry, na-esi Amsterdam na-eje Germany by train ma whatever. Na agwa m ụmụ na onye a ụgwọ onye nke anyị na ọkwụ na ọ na-eme travel na-eje ahịa wee nkwudoro na ya. O jee ahịa. Yọtago? Ndị ọbụla ọ bụ ọlụ ha onye fụ ya n'ụzọ nwa onye ya anyị gburu na o jee bata n'obodo. Yọtara ya egwu ọma agụba. Ihe nyi wee kwubie ụlọ ihe ozi ụmụ mmụọ ya eje ka mmakwa atụ. Ije n'ahịa ebe a na-ere spiritual shop, ị ga-find out na-enwere so many incense. Enwere Garden of Angel, enwere Good Luck, enwere 99, enwere 77, enwere so many favor incense and so many, there are many. Now, all of them with their own fragrance. Ịmara isi ya, iwe ike nụ anyị si 99 mara na na-amụ 99 ebe a. So ifu na nke ọbụla nwere isi ya. Gịnị ka ndị India mere? Ọkwa leaves and flower satin ka eji wee mee nke ọbụla kpatara isi ha dị iche iche. Mana ụfọdụ ahịa eji mie nọ na mgbọbe gị na azụ ụlọ be gị ma dị mara ya. What you mara ya. What you don't know is only a mystery to you and not to all. So now, anyị bezie enwere ike iwere isi ya nwa tinye obido pụwa anyị kwubiwe okwu. Ndị angelo nke Chukwu ndị na-eweta ụdị ihe na-eto abịawa ha bịawazie send ha message ha ga-eji ime. Now, the purpose of inwe some of those flowers in the garden bụ ọ ga-eme the angelo nke Chukwu ha nọrọ within the garden. Ihe ọ pụtara bụ na mmadụ ọbụla nwere ike ije ebe a anyị erect the new altar jee yụọ ayụyọ ọbụla dị ya n'obi. By within some days a ga-erect the altar etu o kwesịrị ịdị. Ihe ọ pụtara bụ na ndị mmadụ ga-esi mba dị iche iche bịa n'ụbọchị tụrụ na temple jee na ya bụ temple na ya altar jee kwupie okwu. Ọ bụrụ na eze na ekwubiri okwu, mana ọ bụrụ na eze anọ na iwe gide ebe a kwupie okwu ikwubicha okwu, iwere ya petition tọwa ya petition. Ịtọwa ya petition ị nwere ike ikpebi n'onwe gị na ọ bụrụ na ihe iji maka ya wee bịa na temple a na ọ dị mma na ị ga-eme nke ma o mee nke ọzọ. Ịghọtara ya? Ma o mee saraka ị nabara onwe gị. Ọ bụrụ iwu na ị ga-afụ eze ana before mbido last year a ga-amụbido mgbe this altar
agwara m anọ m wee gosi m ebe m nọ, ndị mmadụ bụrụ onyinye dị iche iche na-abịa, na-ajụ ha ndị ihe ahụ bụ ebe ka o si, a na-asị m nọọ mkpa ha kwere na tempụl na ha jere na Garden of Angel yọọ ayịyọ, ana ha anaghị na ihe a yọrọ merụ ha n'ọnya ka ha ji ebute ihe aja ndị a ghọtara ya. Ndị mmadụ ha so wee sị na m ma eje meghere that particular garden, so ọnya ka anyị ji mee ya garden last year. So ọrụ obido gị ọrụ ndị the first set of people anyị kwubiri ha okwu n'ụbọchị gara aga ya wụ on first. Now ihe ndị wee kwubi ya ụfọdụ ga-asị ada ọnya wawụ ihe necessitated nụ ibuild the ordinary restoration prayer ministry. Ụfọdụ ga-asị gakwa nke na m soundụrụ nke ndị ụka ọbịa. Prayer ministry is not only known by ndị ụka ọbịa, ịghọtara ya? Mana ọdụ ụtọ na it's like a movement. Ọ ekpere ikwubi okwu n'ọka movement, ọgbakọ ekpere nke ọdịnala na-agbasa ozi gbasara iwechighata ọdịnala. Onye ọ dị simple explanation mmenye gbasara ya, mana na-agwazi ndị mmadụ n'ọnya ka anyị mepee ya bụ temple anụmanụ nwe ngwa onye isi nchụaja na ya bụ ọdịnala prayer ministry. Mana ya chọrọ iweta ebe a bụ na problem mmadụ niile nwere, ọ bụrụ problem niile ka iwu na-aga achụ aja ihe mme ka mmakwatụ. Jizọs ndị ụka ọbịa nwere ndị ọsọ ọgwụ dia problem site n'ikwubi okwu nkịtị. Enwere problem ihe ahụ ịpụta ikwubi okwu na ya chịrị mmadụ ka ha bụrụ Jizọs ndị ụka ọbịa, na ị nwere ike isi m n'ọchị ndị ụka ọbịa. O nwere onye a na-akpọ Kana, nwa onye a na-akpọ Ana na akwụkwọ agba ochie, ewesị Kana bụ onye nchụaja dịka eze ala. Nwunye ha na wee baa na ogige Shailo, ebe a kpọrọ ogige Shailo na akwụkwọ ndị ụka ọbịa. Ogige Shailo abụ ogige Shailo, ọnọdụ ga garden like this Angels Field, ọ ihe ọnọdụ ka ya. O wee gaa na ogige Shailo wee ruo ebe a wee na-ekwu etu o si wee dịrị ya na-apụ mind ya. Kana wee bata wee onye nchọgbu ya wee sị ya, ha na kedu mgbe i bidokwara ṅụwa mmanya? O wee sị ya, nna m na onwere mmanya ya ṅụrụ, kama na-etu o si dị ya n'obi ka eji wee bịa n'ihu Chineke ka e kọwaa etu obi si wee dị ya. Elkana dịka onye nchụaja wee sị ya, ka Chineke mezuoro gị ihe ị yọrọ ya. Onye gwuru egwu ji egwu egwu, ewee sị na Chineke wee mee o wee tụrụ ime wee mụọ ya na-akpọ Samuel. Onye erota onye a na-gwuru egwu a na-akpọ Heli Nkume, o jikwa sori ya nkwurukọta wee gwu egwu. So ka ị marụ na onye ụkọchukwu ya ekwubiri mmadụ okwu ọ dị ile. So na ọ bụrụ ọsọ Jizọs ndị ụka ọbịa. Ihe nji ekwu ihe a bụ na ị na-akụwara nwatakịrị ahụ, na-egosi nwatakịrị ahụ n'ikpe okwute, ị na-emetụrụ ya aka maka na ahụ n'okwute. So nkụzi m ana like dị very detailed. So ka ụfọdụ ghara ịsị gị na ọsọ Jizọs ndị ụka ọbịa na-ekwubiri mmadụ okwu. Onye akpọrọ ọkpụkpọ oku nwere ike ikwubi okwu ọ bịara mmezu. Ihe na-eme ihe wụọ mmụọ ya na onye anwaso na mmụọ na-echukwa ga-eje eme ka ike dị n'okwu ọnụ okwu, ịghọtara ya. O nwere ụmụ mmụọ ndị anyị na-emere ihe na ndị na-emere anyị, enwe ndị anyị na-eso na ndị na-eso anyị, ịghọtara ya. So dịka onye nchụaja, enwere m ike mmadụ bịa n'ọta, ndị m mkpọrọ m ọla asị m na onye na-etu abịa. O nwere ndị ya bịara maka ịgba afa, bifo ha abịa agwa m na o nwere onye na-etu agaghị abịa maka ịgba afa na ihe ọnwụ isiokwu. O nwere ndị nke bịara nọ bifo ha abịa. Anọ m n'abalị ka m mesịrị ekpere wee sị m na o nwere onye ga-abịa na tempụl echi ya, mana ihe wụ primary solution na m hapụ ihe dị ozi na ọya akọ na ihe wụ primary solution of problem ya wụ ụchụ dị n'ụzọ ya. Mee arụkwararị ihe ọbụla na-ebu ụzọ saa ya ụchụ, na m sachagharị ụchụ Chukwu achị onye ụwa ya na mazie na ọ ga-afụ chi dị mma and etu a kwesị wee mee. So ihe na-achịkọwa bụ ewee sị m dị ebido ọta na o nwere ndị ọrụ nsogbu ha bụ ike ekwubiere ha okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ana m ekwu ya mgbe dum na m na-ekwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ibi mmachi ndị ụka ọbịa ike ya dị n'okpuru ya, ịghọtara ya. Hapụ na ndị ụka ọbịa ga-aja etinye na-ewezigachi ha na onwere onye ọzọ a ga-anụ ebere ya mgbe ikwere mmadụ iwe onye riri eri. Ndị ụka ọbịa
ịfụ na anyị remain slave their slave ha sị na ọ bụrụ ihe ọ na-aghachi ha na o nwere ihe ịyọ n'ọsọ na-aghachi ha ka a ga-eri wee jekwu Chineke nke kere n'igwe igwelu ebe ọ na-eriri eri maka njụ ọgụ. Ndị China na ndị India, the world population is about 6.something trillion and China is 1.something billion. Sorry, world population is 6.something billion. China and India is 1.something billion each. So China and India is like half of mankind. Ndị China na-ekreti keke na pep ha yọ n'aha Jizọs ndị ụka ọbịa. Ndị China wee genius na technology nowadays ha yọ n'aha Jizọs ndị ụka ọbịa mana Chike igwe na-agọzi ha ịfụna ya eriri eri na-agbanwe na ewezụga ha. The fastest growing economy as of today is China and India. Go to pharmaceutical shop, half of the thing there is from China or India. Go to machine parts, go to motor parts, China or India. O nwere ihe o kwụsịrị gị mana iwe onye eriri eri ewu front and back so na ọ na-ayọpụ n'aghachi ha na eyọghị n'aghachi ha niile egwuregwu igwelu ịma ọ na-eriri eri ịhapụzi ịkpọ chi nke Abraham kpọrọ ọchị ndị ụka ọbịa azara ekpere. Oge Abraham chọchara bụ ihe ọ ga-emerụ Chukwu ka o jee chụọ aja wee bekọtasị mbara chi mere ihe too much ka e were nwa ya jee chụọ ofu ihe o nwere. Chukwu wee sị akwụkwọ akụkọ na nwa were eburu chụọrọ m aja. Ọ na-aghachi ndị ụka ọbịa eriri eri i wee kpọta na ọ bụrụ na anya ọ na-aghachi ndị ụka ọbịa na o nwere ihe na-eme ọ na-erigo gị. Achọghịzi m ikwu maka ndị Eshia ndị na-eti isi na anya ọ na-aghachi ndị ụka ọbịa. Ịfụnarizin wanyị ị ga-eji wee mata na ike niile si n'aka Chineke onye kere eluigwe na ala. Akpọrọ m ya unmovable mover. Ike niile dị n'ọba aka ya. Ihe ọ bụla ihe odo ya ọ na-afụ ya ga-agara mmezu unless not the one they call it. So o nwere ndị ewesị m gaba na o nwere ndị nka na-ekwubiri okwu n'aha ị na-ezo ma meseji ya mana some moves back ebido use this name n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. I bless people with that name maka onwe na ha karịrị ya nụ. Hapụ na ndị ụka ọbịa ga-ezọrọ that thing wee were enye Jizọs ndị ụka ọbịa ka i were wuru slave ha ịghọtara ya. So n'ahịa ka m na-ekwubi okwu then ewesị m ji ehibe ya ọta na nka na-ekwubiri ndị mmadụ okwu n'ahịa na nka na-agọzi ndị mmadụ. O nwere ndị problem ha bụ nkwubi okwu. That brings us back to akwụkwọ ndị ụka ọbịa meji ihe ma wee mara ya ihe ịmaghị chi ndị ụka ọbịa mgbe ọ nọ ọ ya sị okwubi okwu sị onye na-etu a gị dị mma. Ọ bụrụ onye ụmụ mmụọ ọkere spirit na-enye nsọ nwere ike isi ngwasị n'ime onye na-etu apụta ịfụ na ọsọ bụrụ problem ndị awụchi okwu ọnụ mana e nwere ndị mụ na problem fana ama asọ ọbụ ya wụchi okwu ọnụ. Ihe ọmụmatụ ọzọ ndị na-eso Jizọs ndị ụka ọbịa sị na onye nwaanyị na anyị nwere ike ikwubi okwu n'isi mmadụ onye ihe ọjọọ ji ahapụ ya. O wee sị ha na o nwere ụfọdụ ajọ mmụọ ọkere spirit enwere ike ịchụpụ. Ọ bụrụ ajọ mmụọ onye ka a na-achụpụ n'okwu ọnụ na onwe ndị a na-achụpụ site n'ibu ọnụ. Ibu ọnụ a nwere ike ịghọta asụsụ n'ọfasị mana na ndụ nke mmụọ dịka anyị nwa ma ihe gbasara spirituality bụ site na ime extraordinary things. Mana gị nwere nwe dịka onye riri eri wee gị pụta n'ọsọ fasting wee na-ajụ fasting niile i mere last year, last 2 years, last 3 years o nwere nke mere ebe ọ na-eriri eri. Ọ bụrụ isoro ibu ọnụ aminu doing extraordinary things ka ofu. Nke abụọ o nwere onye nke ọ chọrọ ịgwọ kpụrụ isi ọ sịrị ya akasi I bind you o kwuru ya mmiri o mere asị na o were asọ mmiri emetụ n'aja. Akwụkwọ ndị ụka ọbịa chọrọ ka ọ gwazie gị na nzu na-edo dị ya n'ihe ndị ọzọ mana ihe chọrọ iweta ebe anyị gosi ụlọ nwere something extraordinary o mere ọ rụrụ ọrụ nwanne ọ na-arụ ọrụ. The young man was a physician dịka dibịa. O nwere ndị problem ha ihe ha nidiri ụka eze a na-akwubiere ha okwu. Nwee ndị problem ha wụ na eze a na ga-arụ ọrụ mmụọ n'isi ha ka Chidimma wee dị ịghọtara ya. Nke ọzọ nna nwa ndị mmadụ bụ na so maka ihi na o nwere ndị a ga-ekwubiri so okwu Chidimma dị ọnya ka anyị ji wee erect the altar. That prayer ordinary restoration prayer ministry onye ụka ọbụla ga-abịa ịbụ onye Sabbatarian
ịbụ onye ụka alakụba, ịbụ onye abụrọ kristian, ịbụ onye bụ kristian, ịbụ onye ọbụla, ị ga-abịa ụlọ ya bụ ọta, ị nwere ike ịbịa na ya bụ ọta kpechie ekpere na wute ha gafụghị eze ala. Ihe dị mkpa na ịnyochara ayịyọ dewe ya petishọn ụbọchị eji ekwubi okwu dịka onye nchụaja, mmepụta ha n'ebe nchụaja, onye ọkụ na ya na-ekwubi okwu n'aha Chukwu okike, ọ bịa na mmezu. So ọnya ka ọ dị. Den ndị wụzi na ọrụ ha bụ na a ga-atụrịrị àjà ihe mme ma ọ bụ àjà ndị ọzọ dị iche iche, ejezie chụọ ya na Ugochi tụbụrụ na tempụl ebe nke ahụ ebe a na-achụ àjà ihe mme. Ịghọtara ya? Maka ndị nwere ike ịsị eze ala pastọ gọọ mba, abụrụ m pastọ, abụ m onye nchụaja, a na m ekwu ebido n'ụtụtụ mbụ, kama na nna achụ rubiri ndị mmadụ okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Mana na nna arụ n'ụka soke ọrụ ụka, bikọz ndị mmadụ enwego mindset na-ekwubi ha na so okwu a na-eju aja ihe ma ọ bụrụ na ụka ọkwa eziokwu. Ana m arụ na ụdị ọbụla based on ihe wụ chalenji onye. Ụmụ onye chalenji ewu nọ ihe mkpaji ihe mme ka a ga-achụrịrị, ije na-ekwubiri okwu ya ọya on. Ịghọtara ya? Nwee ndị wụ na a ga-achụrịrị aja ihe mmehie nwere onwe ha. So agba famili ebe mmadụ exactly ihe wụ ya problem and ihe ya eme ka Chidimma dị. Aji m n'aka na m akọwago ihe gbasara ka ịghọta ihe kpatara eze ana ji arụ n'ụdị na ụzọ na-abụ. Yes, e nwekwara ọtụtụ ndị mmadụ bụ ndị pastọ, ndị nwere ọrụ, ndị akpọrọ ọrụ, mana agwụ ha kwenyere na ha ga-alụ n'ụdị ọbụla. Ụdị ndị na-eto abịakwala anyị kwado. O nwere ndị ụfọdụ ndị pastọ anyị na-akwado na ministri anyị today. E nwere ụfọdụ ndị pastọ bụ ihe gbasara agwụ ha dị na tempụl, ha chi chukwu agwụ ha enyekwa ya na ministri ha na-arụkwa dị ọrụ. Ịghọtara ya? Ịchukwu agwụgwọ dị very important. Ịchukwu agwụgwọ ịkpọta ezumezu mmụọ niile agwa gị na gịnị ewe agwụ na agwụ spirit behind every given talent. Na ọ bụrụ na ị maka esi echukwu agwụ gị, agwụ achụtawado gị ego. O nwere onye nọ na vileji na-akpa arịghị asị na onwere kọmedian mana agụụ na-egbu ya. Ịghọtara ya? O were nke kwuo ya aṅụrụma mmanya, okwu ndị mara achị ya mana agwụ ya na-enye ya ego. Why ọ haziri agwụ ya, mana ụmụ onye ya pụta ụta agwụ ahụ ya ọkwa agwụ ikwu nna hazie ha si ya na taa ụnụ ga-achụtaba ego na ụlọ abụọzi nke eji akpa adịghị gbara otu bọtụl shọt nọ. Ịghọtago? Na agwụ ya na-achụta ego. Ọ bụrụ na onye hazi ihe dị na agwụ ya achụtabara ya ego. Ihe ya na-anọ na Lagos na oje kọmedian oje fọ inoid, ọ bụrụ AY life AY kere gwa gị. So nwere ọhịa na-achịkọwa ihe ọ ga-eme bụ ọchịkwa agwụ ya nwa bifo na agwụ anwa ama abụzi na ọjọọ ọsọ nke eji akpa adịghị ọ bụzi nke na-achụta ego. Maka na onye kene sonye ekene agwụ ya nwa onye gụgụ ha direction, debe ha na-echukwa ha, na-enye ha nke ha na-enyekwa ya. So monetize your talent. Monetize your talent ifu na ego dị. Whatever one is talented in doing, monetize it. Ịghọtara ya? N'ọnụ ego ka anyị nọ. So ihe nchọrọ ịkọwa na ebe ọ bụla ịghọtago ihe nkọwa gbasara eze ana ji alụ n'ụdị ọbụla, ịgba famili emewo mbụ. Ana m ekwe na onye abụ spiritual agbacha famili amara ihe dị n'ụzọ gị, mara ka a ga-esi wenyere gị aka. Ọ bụrụ nke ekwubiere mgbe okwu, echefukwana na ọdịnala restoration prayer ministry anyị nwere ihe nsọ dị iche iche. Anyị nwere anointing oil, anyị nwere cleansing water, anyị nwere favor powder, then anyị nwere name them. You can come and buy those sacramentals. So mana o nwere ndị nwere ike ịpụta ọdụgụ ụfọdụ ndị mmadụ na-ebe ajụba eze ala na-emego ụmụ ihe nke ama ihe ndị ihe nke ọsụrụ ya bụ na ọ bụrụ na onye mkpa ya bụ na a ga-ekwubiri ya okwu ije na-egbu anụ n'isi ya wesị taim. Ọkwa nna onye bụ na ya egbu anụ ije na-ekwubisi okwu, ịma na ekwuche ihe na-emere aka na-ekpe. So a ga-amarịrị exactly ihe wụ ya chalenji and ihe a ga-eme ka Chidimma dị. Nke ọzọ na-achịkọwara gị bụ na o nwere ndị nwere ike isi na ngwa ọrụ dị iche iche ha ji arụ na be dibịa dị iche iche ma ọ na be ekpere dị iche iche mara ọgara. Ihe na-achịkọwara ha bụ na ọ pụtaghị na onye ọrụ ahụ ije kwuru na ike ya adago, maka na enwere ike ndị mmadụ na-enwe the same problem. Okwubi okwu na nke ofu onye ma ọ lụọ na nke ofu onye ọ gaziere nke onye nke ọzọ agaziri. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye anwa ga-ekwubiri onye ahụ okwu. Ihe onye ahụ bụ ime ide emewu ịda ayọ ndị ezumezu ya na-eso, lead me to the person ga-eme ka m break through.
Nwansọ ọbịa ọ gagidekwa gada bụ onye awa ya emeko preketu alụmerie ya ọga mana o nwere ike ọ bụrụ onye ike ngwọsị na ike agwụgị na anyị edezi ọzọ mana onwe ka o mere ịghọtara ya so ọ bụrụ ihe ị kwesịrị ịma ihe gbasara so n'ime arụ anụnwa ịsịkwara na ote gị gagharịbara ana m agwa ndị mmadụ ịsịkwana na ị nwere ego eze a is not talking about money. Enwere ọtụtụ ndị mmadụ bịara na tempụ mgbe ha ejiri ụwa naira ma today ha na-eme ọfụma so ihe ị kwesịrị ime ewu ịbịa agbagoro gị afa mmiri ebi n'afọ ahụ bụ na mbụ afọ ahụ spiritual agbara ihe bụ nsogbu gị ịgbarịsị ihe bụ nsogbu gị anwa na o nwere ụmụ mmụọ na-agba ụgwọ na-atụghị anya ekele n'aka o nwere ike onwu ndị agha wapụrụ ọchị ndị a ga-atụrụ nkwụ ndị a ga-atụrụ edo ndị a ga-atụrụ nzu ịgwazi ha si adoo n'ikwetago na ị ga-eme ihe dị ya mana ha weta ego na ha wetara chidi mmadụ ị ga-echukwa andị ka ọgwa ahụ ha meghị ana echukwa ha so nke a bụ ihe ị kwesịrị ịma and ihe ị kwesịrị ime n'ime dịsie down ọnwụ na imesizie ọnwụ marịzie ihe ọwụ ya problem ọ bụgoro na ị nwere ego iji arụ ọrụ no problem ihe ị ga-eme bụ na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa ama karịghị just a token any amount you can donate. Why donating bụ na o kwesịrị na afa gị ga-adị ya and ihe mata ọrụ mmụọ ọbụla na achụrụ aja grup contribute obere anabata obere nkụ nnukwu anabata nnukwu nkụ ewee chụọ aja eburu ma ọ na-achụrụ aja efi in the spiritual realm unu niile pụtara efi maka na ego a contribute wee were ihe zapụ gụọ ewu gụọ eburu ewerezie ndị ọdọ gbuo mmanya gbuo nri sie ndị mmadụ erie nwa aṅụrị unu niile ketara oke n'ime ada o nwere ndị ejiri ego use this method before you know it ha nwezie ego ha ji arụ ọrụ n'ụlọ ha so esikwara mmụọ na inwere ego na mara ọbụjere idizi broke na ị nwere ike ịkọntribute one naira nwere ndị mma some months back enwere ego eji agba afa nwee ndị gbachara gwara ha enwere one naira ha ji arụ ọrụ nwere ndị nji aka m rụọ ọrụ n'isi ha eweta one naira today they are smiling and nke bụ eziokwu na most of them echefuru ịghọtara ya so na ihe kwesịrị ime ewu ọgwụ na imere nke mana ọgwụkwa ndị a na ọ kọziri ka onye ya ebite ihe ị ga-eme ewu create time ọnwa ọfụ for 21 days ka m gwụ ihe ọzọ maka for the benefit of ndị na-ayọ ka nkụzi anyịkwa the message now ihe ị ga-eme ewu ọ bụrụ na ị nwere ike erect ya altar using the method nchiwekwu mana ọ bụrụ na ime erect altar face east ka e ga-esi ma east ịpụta ụtụtụ ebe anwụ si acharite na be gị wụ east then baa na four corners of your room side of four corners of your room first east west north and south chọọ side first side anwụ si apụta nyanwa east ihe ọ pụtara na ị ga na-efesi east wee bụ ọwụwa anyanwụ ebe ike si abịa ọtụtụ okpere dị iche iche don joke with east ọ bụrụ na ịgụọ spiritual books ihe ama na they don't joke with east even ndị na-akụ isi na they face anyanwụ maka na onye bụ the energizer from the Almighty Father na-energize ihe ọbụla dị n'ụwa but without the energizer from the sun even ihe kụna cannot even terminate so the face is to show seriousness ihe mmụọ chọrọ mmụọ achọrọ ihe mebiribiri ịkarụ mmụọ agba every 2 o'clock every 3 o'clock every mara nnọọ time ya adịrịghị mgbe oru ha time se na-ebịakwa echikwa ịbịa ọ nwe oge ihe emerụ ifu na orugoro oge a nwere na-atụ ha bịakpọta ego ife iluo na nwe ya tọchịrị gị ifu na mmụọ igbegido anya gbegido ihe mmụọ meruo oge na oruwa n'oge a ụmụ mgbe jizi aka abịa uche adịghị ịkọ ya adịra trak ị na-eme ọfụma example ọ bụrụ na o nwere particular place na be gị na-awụsara ụmụ ọkụ nri every morning I can tell you n'onwe oge ọ ga-eruo ọgọpụta anụ ụtụ jewe that place so if you do that particular time ndị na ụmụ mmụọ ji akpa nkata oruwa na esi ara ịbakwa nọọ ihe yọrọ ha ihe aka na ha taa echi bịa nwanne echi bịa nwanne echi bịa nwanne echi bịa nwanne echi bịa believe in me otu mgbe ha ga-emere gị ihe yọrọ echefukwara akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa nwoke nwa asị na ọnwụ nnukwu lọya mana ọ dị anọ otu egwu onye ọbụla onwe nwaanyị na-ahịa ekọba pepụtara n'ụlọ ikpe nwaanyị a wee bịagodo owesi
nwaanyị edistọp karịa m ka je mere ihe ọ na-ayọ na ọ bụrụ na memere ihe ọ na-ayọ ọ gara edistọp m o wee kpepụta nwoke a nwaanyị a yọtara ya. So o nwere mgbe ị gara aga na mmụ gara aka agba ị na-abịa ịbịakọta na ụmụ mmụọ asị ha ihe nke nwoke nke adọkwere dị hapụ anyị ti na ya bless ya gị. Keep doing it. So ihe ị ga-eme bụ igbo weta ego any lot of your choice, mana tinye ego zuru igota biskit. Ọ bụrụ na Nigeria nwere ike 50 naira or 100 naira, weta ya na nke ọbụla ihe tinye at the 4 denomination the same amount. Now weta akwụkwọ ọwụrụ ndọtara ibe akwụkwọ ma ebe ọbụla idee ya prayer point, dee date ị na-ebido, dee date ị akwụsị, dee prayer point ị na-akarịta 3 things 1 2 or maximum 3. Were ego ị na-anwa tinye na ya foldu onye daghị pechie ya pechie. Igwe wallet tinye onye nwere ọta debe na ọta gị. Ibecha ekpere ahụ for that 21 days. Iwepụta ego adị n'ime. Ego adị n'ime ya wee gị ihe ke ndị beggars. Don't give it to one person. Beggars ka ị ga-enye 4 different beggars. Ka ọ bụrụ ihe aja. Maka na enwere ike isi gị nye chụọ aja ma ọ gwụọ were ego. So were ego a ụmụ anwa ihe chọrọ ụwa ụmụ anwa ndị beggars ya eri beggars nyere ego a ga-enwe ihe a chọrọ. Then you will see that akwụkwọ ahụ idere ya petition tinye na ihe dịka stainless plate, flat plate, nri ọkụ. Ihe a chọrọ the burning of the ashes. Ụbọchị efufu ya n'ikuku. Kemgbe eziokwu na imecha ya ọ bụrụ na niile afọ ifuru ife nwa obere repeat it. Ebe onwe ndị mmadụ eme for 3 consecutive months na amechi ebido n'isi. Today things are getting better and better. And the woman was saying na things get better n'ihi ebido ọrụ dị n'ụzọ gị. Ọ bụrụ na ị nwere ego, don't tell me ị nwere ego. Ọ bụrụ na ị nwere ego ị ga-arụ ọrụ iwu ike adọrọ iji ekwu okwu bi okwu kere ụzọ dị mmadụ ebe ọ na-edulezi. So ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ asị ọgwụ gị nye m. Ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ fọdụ mbọda mana ike dị gị ịga ọfụfụ 21 days. You have changed other people's life and it will change yours. Ma ọ bụrụ na ị kwere. Ma akwụsị ebe a n'ụbọchị taa na nkụzi taa. Cherekwa m n'echi na meseji nke anyị ga-ezi n'echi na-abịanụ. N'ụbọchị taa ekwubie m okwu n'isi ndị mmadụ niile, all my partners, friends and well-wishers, my children all over the world, ndị niile na-esonyere anyị n'Ugochi Tuwon na Temple. Agwa m ụnụ iderecha vidiyo anyị tụsara ya ndị ọzọ. Iderecha vidiyo anyị tụsara ya ndị ọzọ. Like our video, share ya ndị ọzọ. Comment ya na our post. O nwere ndị ga-eketa oke na gift anyị ga-enye na third. So by third anyị ga-harmonize. O nwere ike ọ bụzie na fourth ka anyị ga-enye ụfọdụ ndị mmadụ airtime. Mana ọ ga-abụkarị ndị nọ na Nigeria ndị anyị nwere ike ịnweta. So a ga-eselect randomly from my friends. That is my followers on social media, especially YouTube. So everyone onye ndị na-share my message. I nwere ike lock that ndị anyị ga-eselect mmadụ 10 ka anyị ga-enye that airtime to encourage them n'ọrụ ha na-alụ. Then wee gwazie gị na bido na ka anyị kwurie kịta anyị na ha anụ ya na to June this year. Na ndị kacha wee share my videos to their friends and comment, the active subscribers to my YouTube channel. O nwere nnukwu gift. O nwere nnukwu gift at least mmadụ na-abụghị enweta from Ogbuefi Eze-Ana Ugochi Tuwon Oraifite. So like our videos, comment and share to your friends. You might be the lucky one. Abụ Eze-Ana, onwe ihe ọbụla nkwuchi taa ịghọtara ọgbọ ihe gbagwojuru gị anya ma ọ bụ ihe ịghọtara ihe kwuru n'ọdịnala Igbo. Send them a message 0805-7837-672. Eze-Ana Ugochi Tuwon. Bafam. Balance.